Asina nuna mano adeshoku Ijani dijawele Endi akuko akosigonu Manani lulelu Ifani bia kanyilono Obiari jegana Obiari jegana Obiari jegana ụmụ ibe ekenekwa m ụnụ anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo ndị eriri eri ọhịa anyị bụ ọ ndị eriri eri ka anyị bụ kama na onye ara mata ha na ya bụ onye ara nwanne ọrịa ara ya ana ọbịara ije gana ụmụ ibe anyị ekene ụnụ anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo gekwenụ ntị ọfụma o geenụ ntị n'ọkwa anụnwa na-ebutere unu dị oke mkpa geenụ ntị n'ọkwa dị oke mkpa ọkwa na-ebutere unu dị oke mkpa anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo anyị nwawo ndị kwere n'ihe otu kwuru mma ebido n'isi enwere ndị na-ajụ ajụjụ ịma na asị na-ajụọ ajụjụ enweta asịsa ihe anyị na-eme bụ ndozi ọdịnala o nwere ihe a na-ezo ezo n'ime ya enwere ihe ndị oyibo ịmụrụ oyibo na-aka anyị mma n'ọnụ na-akpọ religious reform ọdịnala Igbo ọ bụ ya bụ religion ị na-anụ maka religion everywhere ọ ihe ọ pụtara n'Igbo religion pụtara n'Igbo ọdịnala ọ ihe pụtara religion pụtara n'Igbo n'ọnụ Igbo so ọ bụrụ na ị na-eme ịga na ụlọ akwụkwọ maọbụ ịga ebe ọ bụla asị gị na ọ dị compulsory na ị ga-ekwu your religion ihe religion pụtara n'Igbo bụ ọdịnala ajụọ gị what is your religion isi ya ọdịnala ọ jụzie gị kedụkwana ihe na-eme isi a na iwe onye nsọ ala wụ the same thing ha na-asị Christian I'm a Christian the same thing somebody ga-asị abụ m onye nsọ ala gwazie m ọ bụ nsọ ala ka mma that is because nsọ ala emerie na based on natural law of the land ibi n'ime ya ka ọ bụzi nke Rome ka mma ọwụ nke Rome because nke Rome Christianity wụ from Rome ọwụ Roman Christian ọ bụ Roman Christian ka ọ bụ nsọ ala gwa m ụnụ si ya na iwe onye nsọ ala ka m mara ma ọ bụ arụ ime ihe ọma na be ụnụ mmadụ ime ihe ọma ọ bụ arụ jụọ ma ihe ọmụda because ihe na-agwa ụnụ bụ
nkwa agha aka ngosi gị ebe ị ga-ada. Ọdịnala onweghị ihe ọzọ bụ there is nothing hidden under ọdịnala. Ihe ọdịnala pụtara n'Igbo is religion ka ọ pụtara n'oyibo. Most of you amakwana ihe religion. Unu na-ebu religion mmadụ anaghị abụ religion. Ị nwere ike isi na Igbo onye ọdịnala, ọ bụghị eziokwu. Ị ga-asị abụ m onye religion. Ị ga-asị adị m religious. Ị gaghị asị iwu religion. So isi na iwe onye ọdịnala, that means iwe religion. Mmadụ na religion abụ, that means oche ode ghọtaghị ihe a na-akọ. Ị ga-asị abụ m onye nsọ ala. Mmadụ ga-ajụ gị gịnị bụ ọdịnala gị? What is your religion? Gịnị bụ ọdịnala gị? Isi ya abụ m onye nsọ ala. It's as simple as ABCD ụmụnne. So ndị mmadụ echezi na a na-ekwu ọdịnala echekwa ma o nwere ihe a na nwanne, there is nothing there. Ihe anyị wụ ndị ndozi ọdịnala, religious reform. Unu chọrọ ka asụgbu oyibo, ọ bụ ihe ọ bụ, nothing more nothing else. Ka ahụ eburu gaa. Number 2, ihe niile ahụ ịfụ na western religion na Africa, all commerce. Nna nwanne, scientifically proof akwụ, mmanụ akwụ the rich na everything eji arụ biskit enwe ihe ọ dị ka crude oil, exactly the same thing bụ crude oil. Ha change replace with olive oil. Before mmanụ akwụ ihe a na-eji eme, a na-eji arụ nsi, that is onye ọbụla riri poison ọ poison akwụkwọ nka, ihe ọbụla poison because ofe gbara ụka poison, onye ọbụla afọ na-ata poison. Irie poison a ga-enye gị mmanụ akwụ, ịracha mmanụ akwụ na-egbu poison, any kind of poison ọbụla mmanụ akwụ na-egbu poison. These people remove this mmanụ akwụ wee were olive oil nye gị. Olive oil aha bụ the most dangerous thing ị ga-enwe n'ụwa bụ olive oil. Ihe a bụ economic advantage, ọ bụ economic strategy. O nwere ihe datin bụ olive oil bụ nothing. Akwụ yes, because why na ha anaghị eji olive oil eje Palm Sunday? Why na ha anaghị eji olive oil eje Palm Sunday? Why a na-use igu nkwụ ọmụ nkwụ were eme Palm Sunday? Why not olive leaf? Why na ha ejighị olive leaf ebe ọ bụ na olive oil bụ ezigbo ihe? Why na ha anaghị use leaf for Palm Sunday? Why ha eji use because nkwụ anaghị epu n'obodo oyibo. Nna ndị Afrịka na-akpasị mmadụ iwe. Nkwụ anaghị epu n'obodo oyibo, akwụ anaghị epu ebe ahụ. So ha ga-eyuzu ebe ọ bụ na igu nkwụ na-epu mana akwụ anaghị epu, ọ naghị amị mmanya. So ihe a na-eyuzi bụ dị ọmụ ọ bụ igu ya. But ha ama the importance of those akwụ because they know the benefit. Ọwụ na ha gwa gị you will become rich. Ọwụ na ị mara the value of mkpụrụ akwụ, you will be richer than everybody on earth. You don't need crude oil. Ị mara ihe dị na mkpụrụ akwụ, you need the crude oil. But these people wepụrụ the mkpụrụ akwụ nye gị olive oil buru na-akpagharị. A na-ete olive oil, hey, gọzienụ mmiri nnụnwa anyị butere n'iru gị, gọzienụ mmiri nnụnwa ka ọ bụrụ mmiri dị nsọ, gọzienụ mmiri nnụnwa anyị butere n'iru gị ka ọ na-agwọ anyị ọrịa, ka ọ na-achụpụ ajọ mmụọ. Nwanne akwụ onwe ịchọ go and because ihe ọbụla m gwara gị ebe ahụ, I give you instances. Gaa chekie ihe eji mmanụ akwụ arụ, eji anya moto. Ifunugo esi na eji olive oil anya moto. Iche na ndị Malaysia bịara n'ala Igbo were mkpụrụ akwụ jekọọ, ha amaghị ebe olive oil dị. Ihe na-agwa m, ị na-achọ ịgwa m na ha amaghị ebe olive oil dị? Why ka ji Malaysia their economy today na mkpụrụ akwụ ka ọ dị? Do you know that? Malaysia economy today na mkpụrụ akwụ ka ọ dị. Anyị hapụ disi mkpụrụ akwụ buru olive oil na-akpagharị. Nna nwere ihe ndị ojii, nwe ihe ndị ojii na-eme, ọ na-eme iruo m nta jam dị isi because the economic of African problem bụ na Africa ka ọ dị. Because ihe a na-agwa ha na they will never take it. Oru echi obekwe ka ọ gwa m something. Ọ ga-eburu okay, nke ahụ number 2. A gwara unu na olive oil dị mma. I were olive oil poison enweghị mmadụ because we know we are in the laboratory. I know na lab, we know what all economy, onye agwuru ka agbara nke ahụ eburu ga ya gana the next one. Asị gị na ọjị bụ ọjị bụ dị mmadụ a na-ekwu, ị na-ekwu maka mmadụ, ị na-ekwu maka ọjị. Once ifụrụ ọjị bụ mmadụ. Ọwụ ihe mekiri ọpụ mmadụ mekiri ọjị. Ọya bụ oji, ọya bụ carbon. That is ihe na-afụ. Okay, now
this because ọ bụrụ na ị ma ha ihe dị n'ụlọ ụka ị gaghị aghọtanwu ihe a na-eme dị nwa na onwe m gara seminarị ịghọtago abụ m nwa eze ala so I know the boat ama m ihe a na-akọ jee kwụzie nka na ụzụ mara ihe a na-eme ebe a na anya ka m gwa ụnụ something ihe a na-eme n'ụlọ ụka ịghọtago ihe a na-eme bụ ịgọ mmụọ ka ha na-eme n'ụlọ ụka ọ ihe a na-eme ebe a n'anya because there is fire ọkụ dị ya bụ ịgọ mmụọ si gị jide dị ọkụ ị ga-ejidekwa ihe iji afụ dị ọkụ ọnụ that is ọfọ ihe iji afụ ọkụ ahụ ọnụ ịbịa jidezie carbon nkụ because ọkụ a na-anyụ ị na-akwanye ya nkụ n'afụ ya ọnụ ịgọ mmụọ ịgọ ọfọ then ịgọ ji ọ sị gị jide dị fire jide dị breeze ị ga-eji wee n'afụ ya then jide dị nkụ ị ga na-eso ya ọ ya bụ ịgọ ọfọ ịgọ ji ịgọ mmụọ these three things ọ ya ka a na-eme n'ụlọ ụka ahụ ọ bụzi ọkwa ọjị ahụ a na-etinye ọjị ahụ n'ime ya bụ dị chọọchị ị na-afụ anyị ga-arụ ya anyị ga-arụ ọkwa ọjị ọkwa ọjị wụ ụlọ ụka ọjị ahụ etinyere ebe ahụ bụ gụnwa so ọkwa ahụ bụ ebe a na-akwanye ọkụ ebe a na-akwanye ọkụ ọ bụ ngụnwa nọ die so a na-akwanye gị ọkụ a na-akwanye gị ọkụ so that your life will remain so that ị ga-pass this underworld anụ ihe ahụ sayensị pure sayensị ha were napụ gị dị ọjị were floor chemical floor ebutere from Europe bunye gị sị gị na-ata kedu ihe ị ga-eji wee chere na this floor ị na-ata nwere ihe dị ya n'ime apart from economic benefit ndị nwa bekee ha were diamond gị were gold gị were oil gị were ihe niile butekwuziere gị biskit from Rome ị na-ata every Sunday ntị ga-atazi na esi na mba antichrist nwanne ị na-aba ndị ọgaranya ị na-eme hapụ those nonsense a na-akọ you are making them rich you are enriching them the natural because nne m nkwa aka ka ngosi ebe ga-ada the natural fermentator bụ nkwụ enu ọ bụ ngwọ ka anyị uzuo nkwụ maka na ọ dị high nkwụ enu bụ natural ferment ọ ya ka eji awụ ọjị ha nara gị ya nye gị chemically produced wine iburu imo ego one ndị Afrịka na-ebunye ndị Europe through this religion imo ego one ọbụ imo ego one unu na-ebunye ndị Europe through this religion ihe niile ahụ unu na-ego gbado ma Bible unu na-ego ma olili unu na-ego ma mmanya unu na-ego ma ego onyinye unu na-eme ha ọgaranya kedu ihe dị iche na ndị a nwere religion anyị nwe ọdịnala mean religion go and do your own research that's why I ji eme religious reform ihe nji agwa na ihe a bụ ndozi ọdịnala pụtara religious reform that's why I tell you this thing you got to so ọ bụ the same thing even nke anyị ka mma because nsọ ala ka anyị na-eme you got to nsọ ala the same thing ha na-akpọ Christianity anyị na-akpọ ya nsọ ala nke ahụ ịma n'onu Igbo asị gị onye mere ihe a na-asọ onye mere ihe a na-asọ nwoke mere ihe a na-asọ ka ọ bụ nwaanyị mere ihe a na-asọ nsọ that means onye ọbụla ma onye kpuru isi ma onye titiri ọ ma ihe bụ nsọ ala mmadụ one n'ime ụnụ ma ihe bụ Kraịst mmadụ one n'ime gị ma ihe bụ Kraịst so the thing bụ ndị be anyị chọrọ dị ịma nke bụ eziokwu the problem bụ they are scared of truth oyibo ọ sị gị crystallize Christ is crystallize bụ gịnị ihe dị pure nsọ bụkwana gị nsọ ala bụ gịnị nna nwanne obodo ọbụla nwere ka ha si eme enwere ike izu ochi na Rome abụghị crime izu ochi na ala Igbo bụ crime ị nwere ike gaa na Rome a na-ara ụmụazị mana ibe na ala Igbo ọ bụ crime so ọ bụghị ihe bụ crime na ala Igbo bụ crime na Rome so ị nwere ike ị na-esoro that their law ịma ha ndị wụ nsọ na ndị na-abụghị nsọ you don't know mana ịma ihe wụ nsọ na ala Igbo so anyị nwa bụ ndị nsọ ala ị gaghị asị m na ịmaghazi ihe ndị ndozi ọdịnala na-eme ihe ha bụ ndozi ọdịnala wu religious reform ọdịnala Igbo wu religion our ideologies Igbo heritage resurrection to resurrect every dead Igbo heritage and clean them anyị sachasịa ya ahụ anyị ewepụta ọ na-achine kwa shine dịkwa mma to market onye ọbụla nọ ebe ọbụla nọ n'ụwa anyị si na ịbụ onye nsọ ala ị chọrọ ịbụ kom anyị ga-eti ichi gị ma Yoruba ma Hausa ma ndị ọcha ma ndị Chinko ma ndị India ma ndị Pakistan anyị nwawu ndị nsọ ala the purest
purifiers, we purify human being, make them see the kingdom of heaven ha chọrọ n'ime ahụ ha, because ebe ahụ ka ọ dị. Heaven and hell is the condition of the mind. Ndị Africa amara ihe a na-akọ religion, because you might hear the first place you might hear religion pụta, I don't know, because you are angry, you are wasting your time. Religion abụghị ha unu na-eche. You are angry about nwa bekee, go straight to the point. Iwe na-ewe gị, gwa na iwe na-ewe gị. Why did you throw away what you have? Because ị mara ihe ọ pụtara. Ọ bụrụ na ị nweghị religion, how can you have light? Ọ bụghị electricity ka na-ekwu, ana m ekwu na mind, because electricity will physical light. What about inner light? How can you, onye ga-akụziri gị? The same thing ị nwere schools, ụlọ akwụkwọ, the same thing ị nwere ụlọ ụka. This one dey for physical, this one dey for mind. Yes, that is simple, pure of life. That is way of life. Onye nke asị ahụ ya atheist. Where is the source of the word atheist? Where? Religion. What is the source of religion? All those things are yamaha na-akọ. Problem abụghị about religion or no religion. Ọ bụrụ ihe anyị bịara, mana ihe anyị na-agwara ụnụ ya wụ ka ụnụ stop confusing yourself. That is the problem. Oruechi ọsị ha amaghị ihe ndị ọdịnala ndị ọdịnala ha wụ antichrist, ha na-egbu mmadụ, ha na-eme nka. Mba, ọ bụghị eziokwu. Ọ bụghị eziokwu. Ihe anyị na-eme bụ ihe nna nna anyị ha mere ka anyị na-eme. Kama na ihe ọ bụ nwa butere anyị nsogbu. Ndị na-ebu ihe apịrị apị na-efe ha butere nsogbu n'ala Igbo. Onye ọbụla na-efe ihe apịrị apị, your family will be destroyed by natural principle. You don't worship idol. Onye ọbụla na worship Christ na cross idol. Ị na worship Virgin Mary nọ na statue idol. That thing will be against nsọ ala. Ọ dị against. Ọ bụrụ na agụ egwu si agaghị m efe chi ndị ahụ ejiri aka mee, chi ndị ahụ ejiri aka mee, never worship man-made God. Na nke ahụ ibu ọwụ ndị mmụọ merie. Jizọs nọ na cross ọwụ mmụọ merie. Kedu ihe bụ ihe ahụ? Virgin Maria ikpuru desa na n'ihu chọọchị gị, n'ihu ya adịghị. Ọwụ mmadụ bụ ihe ahụ, kwa ihe akpụrụ akpụ. Ọkwa ihe akpụrụ akpụ bụ ihe ahụ. A na-agwa mmadụ ihe osi ebe abụọ, osi ebe abụọ. Nwanne, there is no onwe ihe na-agwara gị this thing, only one thing bụ ka na Igbo dị mma. Ọ not for personal, is your own problem, or my own. But that thing na-ebutere anyị nsogbu na Igbo. All those things brought the problem. Because it's abomination to worship idol. Ọ bụ abomination based on natural principle, because the God want to elevate. The God want to ascend, and you trap the God down, never expect ihe ga-adịrị gị na mma. How? Onye were aka kpuchie n'anya na ije, how can you walk? I were aka otu kpuchie n'anya, how do you move? Ị gaghị move m, it's as simple as ABCD. Enyere gị wine enyere gị nkwụ enu, ị hapụ ya buru fermented some nonsense from Rome, si na aṅụ fermented nonsense. Ana m afụ ka ndị mmadụ na-eme import wine from Spain. Anọ m na Spain, wine ahụ ị na-aṅụ poison, iweta ihe atọ gị ezigbo nga. Ile datin hie atụọ gị nga. People na be na Africa na-aṅụ okwu ihe ebe ọ na-aṅụ okwu wecha aka park ya Infinity na-aṅụ wine na-erughị 20 cent na Europe. Ọya ka a na-aṅụ n'ụlọ ụka. Ihe ọrụ na-atọ na-akpọ oriri n'ụlọ ụka, ihe awụrụ beach, ọ bụrụ oriri bụ da, ihe awụ floor. Apịtị eburu ewebie ya cross n'elu ya paa. Ibi afụ ha na cross afụ asị ana dazi, ịfụ ha cross ihe ịfụziri bụ Chukwu n'onwe. Ebiri ya cross na ndị mmadụ si ọ na-emere ịta ya sị ebupụta ọghọrọ ọbara. Ha si ịta ya bupụta ọghọrọ ọbara oriri. Ọjị nna gị nyere gị ọjị aha gbara ịnọ. Ịjụ osi onwe gị, how come nature ji wee divide their destiny into four? How come nna gị ji wee jee o weta nke o nwere ndị ọjị gbara ise, nwe ndị gbara isii, nwe ndị gbara asaa, nwe ndị gbara ịtọ, nwe ndị na-agbagharị atọ. Why o ji were nke gbara ịnọ nye gị? Why o ji wee nye gị ọkwa ọjị? Why o ji wee nye gị ọkwa? Ka unu na-akwa nkụ, ị na-akwa nkụ, ọkụ na-enwu, kedu ihe a sị gị mee? Kwanye nkụ ka ọkụ wee na-enwu enwu. That's why were ji ọjị ahụ wee debe n'elu ọkụ ahụ. Tabernacle, ọ ihe for that thing. Ọ ya bụ data ọkwa ọjị ahụ ifuru ebe ahụ, ọkwa. Ọ ya bụ chọọchị ị na-afụ today okwuo. Ọkwa, ọ ya bụ data na ifuru. Ọ ya ka eji wee debe ọjị ahụ n'elu ya. Ị hapụ ihe niile a nna gị nyere gị. Isi mba. N'ọbụ nke ebutere ebute economic power. I complains na because ime ọwụ na ngwa gị ego one wine a na-ebu na chọọchị niile nwere n'Africa na-enye ma data oriri ahụ na-ata.
ma ego onyinye unu na-enye ngwa gị ego ole datin na-ewepụ from Africa gaghị ekwe. Enweghị anything kernel ka nkwụ, that is akwụ ahụ na nwere n'ụwa niile. Go and do your own research. Enweghị any kernel ka akwụ healthy. Enwe that is in any which way. Ọ na ị ga-eji ewe nya moto, ị ga-eji eme electricity, ị ga-eji clean your body, remove all poisons from your body, ji esie nri, ji esie ofe akwụ, ji esie ofe onugbo, ji esie ihe ọbụla ị chọrọ, ji eme ncha, ji eme ude, ji eme skin care. Ihe na-agwa gị, go and prove yourself. Malaysia is living on nkwụ today. Mkpụrụ akwụ ịtụfuo ya were Oliver, go and read yourself. Nna ndị bara ndị isi ojii na-agụdịkwa akwụkwọ, go and read. That thing is contaminated nonsense. Kedu apart from ndị chọọchị, kedu ndị na-ego Oliver? This olive oil ewepụ ndị chọọchị, kedu ndị na-ego? This olive oil ndị chọọchị na-ebugharị n'Africa, apart from ndị chọọchị, kedu ihe eji eme? I want to know. Kedu ihe eji olive eme? Ịbịa na Europe, a na-asị a na-eme campaign against this akwụ Africa. The kind rate of campaign na-eme against that akwụ here in Europe, na even iruo na Africa were ihe ọbụla efere edele olive nwafuo ya. Ifu the kind ka the government is wee kechisie dị akwụ because ama na anyị nwere excess na anyị na-eme akwụ enweghị ike grow in Europe. Ihe ọbụla efuru si na Africa abịa ndị Europe bandara bandụ ma na onweghị ike grow here. Ọ bụ because of na ọ dị mma, ihe a nyere gị adịghị mma. Enye gị olive ịpara, enye gị biskit from Rome ịpara na-ata n'ụlọ ụka, iburu olive na-eke ndị mmadụ n'ihu, enye gị wine hapụ tụfuo nkwụ enu above the bonding principle, tụfuo ya buru na-akpagharị. Ụmụ ibe, ihe a bụ economic strategy ka anyị taa n'anya, ka anyị pụọ ndụ. Ihe anyị na-eme abụrụ ndụ. So complain na-eme gị na aghọta ihe a na-akọ. Focus what is your weak point. Focus why ndị anyị enweghị ike ime accept defeat. Just may accept defeat, then you walk up see that kedu ebe nsi wee mee this mistake. But ndị be anyị ekwebere na mistake self. Nwa bekee si from somewhere nnọọ bịa gbuo ha nnọọ takọrọ ha ihe ha nwere. Kedu ebe ọ na-eme? Where did you see an effect without a cause? Kedu ebe ọ bụ where? Kedu ebe ị ga-afụ effect of something without a cause? Na ndị be anyị kweghị ihe a. Koko agwara m ụnụ bịa na mental lab ndị ndozi ọdịnala ka agwọ ụnụ ara. Bịa ebe ahụ ka akwụpụ gị ihe na-eme gị n'isi. Kedu ka mmadụ ga-esi wee filie na o nwere effect, ị nwere disease without a cause? How? Kedu onye ifugo na-aya ọya before without a cause of the disease? Onwebeghị, there is nowhere. Every disease is nwere a cause. So something cause your downfall. But all that thing ka na agwa gị today is mba. Anwụ na-acha oruo n'abalị chi ejie, ọnwa apụta. That is life. Aka nni kwụ aka ekpe akwụ aka nni. Ị mana ihe na-abụ ofu representary ekwensu, ofu represent Jesus. Do you know that? Ofu representary ekwensu, ofu represent Jesus. Then why eji wesizie gị na aka nni kwụ aka ekpe akwụ aka nni? Why? The symbol of agwụ is a blessing and a curse at the same time. Once you put on a line, a curse. Once you batakwana, because if there is no devil in the Bible, Jesus will not exist. If there is no Jesus, devil will not exist. If there is no Satan in the Bible, there will be no Jesus in the Bible. If there is no Jesus in the Bible, there will be no Satan in the Bible. If there is no devil, there will not be God. If there is no God, there will not be devil. It's as simple as ABCD. That is life for you. So open up because of these common two languages. Kids will abandon your own oji economy. Economy here. Every morning no onye Igbo ọbụla na-eme ogoro oji Igbo. Every morning no oji. Ịma ha many ihe anyị ga-emekwa ụdị otu anyị ga-egbu. Ọ bụrụ na onye Igbo ọbụla na-awa ọjị n'ụtụtụ sọsọ na ala Igbo ahụ ime ụdị ozu anyị ga-egbu sọsọ ọjị ahụ. Ọ bụrụ na onye Igbo ọbụla na-eji tombo nkwụ enu aga ọjị ụtụtụ ime ụdị ozu anyị ga-egbu. Mmadụ ga-eje bụrụ Chinabụ made in Scotland. Chinabụ made in Scotland. Kedu onye na-abụ ọgaranya? Anyị ọmadịkwa ihe. Ị na-eji ka ya aga ọjị nọ nso gwa gị na-aba na nna gị ji wee sị gị nna gị wee sị gị Scotch whiskey ọ bụ African made. Nna gị will go to Europe to bute o jere Europe wete ka ebe nna gị si bute Scotch whiskey o ji agọ mmụọ. Nwanne ọgazi amaka mma ma ejighị agọ mmụọ. Ihe na achọ bụ kaikai unu ebe nwakọ na-egbu na-egbu. Agara m ije goro mmanya ọcha m na-aṅụ na be anyị. Ruo ebe ahụ fụ onye na-ego mmanya ọcha agadi nwoke
ọ na-aṅụ shinap nsị ya nna ya ukwu ka ihe na-aṅụrụkwa shinap ị na-ere mmanya ọkụ ọ sị na nke ahụ anaghị eti eti ọ sị m na nkwụ enu anaghị eti eti na ọ shinap a na-eti so that means ihe ọ na-aṅụrụ dị shinap o si a ji agọ mmụọ bụ ka o tie ya etie na ọ bụghị mmụọ ka ọ na-agọ ọ bụghị mmụọ ka ọ na-agọ na ka o tie ya etie nwanne ụmụ ibe ka anyị binye na ya etogo anyị afọ kwụsị na ọp isi like mmadụ unu nwa na complain unu like nwa bekee unu you complain every day but everything you buy ha nwa na ihe niile ị na-ego then truth enwere onye mgbe ndere na Facebook sị na everything man build everything man use man build ihe m gwara m ruru datin were ka ndị mmadụ mara that you can build this thing you buy from other people ịma ihe mmadụ gwara m who created man ọ hapụrụ ihe m kwuru na we must buy what we use we must create what we use ọ bịara ajụ m who created man nna nwanne kedu ebe this thing na-abụsi wee yi onwe ha everything man use man created why do we buy things that we can create this guy come na asịsị m who created man so that means we should be continue consuming because God create man that's all and so what God create man so what gịnị mezie ị na-akọ n'elu ndị a na-akọ naanị ịsahịa mgbe ahụ ọsị na ya jụrụ gị ajụjụ ịsahịa ịsa ya asa ọ gaghị aghọta ihe ị na-akọ that the same thing na-eme ndị ụka today ị na-agwa ha sị ha ọ bụghị maka Jizọs no the economy of these people and the imposition of the supremacy ọ ihe a na-eme impose on you onweghị onye ji egbe jide mma anyị n'ụlọ ụka onweghị ji egbe jide mpa anyị n'ụlọ ụka onweghị ji egbe jide mma ụnụ n'ụlọ ụka onweghị ji egbe jide mpa ụnụ n'ụlọ ụka ọwụ destin ji ha ọwụ destin na-agwa gị na ji ha the problem hapụkwụkwọ ndị atoro eto ha gafee na age ọwụzi volunteer and only 5% nwere ike succeed n'ime ha but ndị a pere mpe catch them ikuzi na datin because nwere isi kedu ka mmadụ ga-esi anọkọta were ego ya nye pastọ o were ego nye fada why a sị gị nye onyinye ịjụkọ onwe gị kedu ebe ego a na-eje isi ọchukwu ka ọ na-enye chukwu kedu kwen ka pastọ si enye chukwu dị ego how kedu ebe o si enye ya through what kedu ka this man of God ga-esi ewejere this God ego a this God did not create money chukwu ekeghị ego chukwu ekeghị ego na so how can I give this man this money all community organization we contribute this ndị Igbo na-emebu ya eme we contribute this money akawo ka anyị na-atụ ebe a this akawo anyị ga-use we develop our land of course yes everybody ga-ama nọ ya community service anyị ruo ebe a anyị enye onyinye donation a ga-eji wee na-arụ obodo anyị ihe ọ bụla anyị fụ ụzọ adịghị mma anyị rụọ ya anyị fụ ihe adịghị mma eme ya anyị ama na anyị na-edebe ego a enyesi onyinye agụọ ya jedebe ebe a na-edebe ego ọ bụ this thing bụ the fundamentals ọ bụghị nke ndị ochi ịpụta iwere ego nye mmadụ inwe no accountability ego a na-eweta nweghị onye ma ihe eji ya eme onwe onye ma ebe ọ na-eje ebutere gị salad from Rome ebutere gị wine from Rome echetara gị nke from Rome all those nonsense rubbish o nweghị isi kedu ka ndị isi ojii ga-esi na worship onye adịghị ka ha nna aka ụdị ihe ọkwa arụ ya ibute ihe na-acha ọcha dịsị na ya adịghị na worship ozu hụrụ gị anyị hapụ ọjị ịmakwa ihe ọjị ụnụ amakwa ihe ọjị ịhapụ ya taba biskit ihe m na-agwa ka uwe okwu na-agara ndị fada olesi m ihere adịghị ha n'anya a fool at 40 will fool forever olesi m ihe they have no shame ha nwere shame kedu ka egoro na ọbụ karịrị 40 years ga na-ese emudo mma ha ihere ọ na-emekwe nda agara m n'ime chọọchị ihe niile m fụrụ ahụ ndị ọcha St. Peter, St. Paul, St. James, ihe niile nna these people this man na-akọghịrị na ejikwa efe arụsị ejikwa eme nka nne the whole images nọ n'ime ụlọ ụka ahụ nne ọpụta n'etiti ebe ahụ ha debe datin dịka tebụl dat tabanakụ ọkpọ isi a na otu a gafere this fada na-ekwu okwu a kpọrọ isi a na nye ihe apịrị apị wee na-agwa ndị m nọ ọma ha nọ m ebe a na-anụ ihe ọ na-ekwu ọ na-agwa ha how our way of life si wee bụrụ ihe ọjọọ mana na anya n'ime ebe ahụ ọ nọ ebe ahụ niile ọ ihe apịrị apị juru die ịda na ọ dị iberibe na ọma ihe ọ na-akọ ọ na ọ dị arụrụ ana na eze na ogbu ndị ọ na-achị
ịda na ọ dị iberibe na ọma ihe ọ na-akọ, ọ bụ na ọ bụ eze na aghọgbu ndị ọ na-achị, bikos ị gaghị agwa m na enwere ihe dị iche na ihe apịrị apị ebe a na ndị ahụ na-eme akụzi. Ị gaghị agwa m na enwere ihe dị iche nna nwanne, ihe apịrị apị bụ ihe apịrị apị ma ọ na-achọcha ma ọ na-eji oji. Ihe apịrị apị bụ ihe apịrị apị ma ọ na-achọcha ma ọ na-eji oji. The only reason why nna nna anyị ji wee pịa ihe apịrị apị bụ na ọ bụ source of life. They are showing you source of man. That's why you buy arụsị. Arụ isi body is machine, the source of the machine, the source of energy, the character that move everything. That's why they give it form. That's why they give it form. But unfortunately ndị nkịtị ebido worship way. Ka ndị nkịtị worship ya, what happened? We fell. Man na-agụ ndị si nke egwuregwu. The only thing mere mmadụ to corrupt the mind of man was worshiping idol. From that place, you worship for idol, you like ya moto, you like ya fancy cars, obere oge ezigbo ochi, ịgbawa ama, ịsụba asị, imebi ihe niile dị iche iche. That is the source of the downfall. Worshiping idol, the source of every evil, because it go materialistic. Because if you go your mind with materialism, ihe ọbụla was ego, ịga ụzọ. Ndị Igbo na-efesi ego mgbe ndị ochie ya ma ihe bụ ego. Ọ gold ka eji eme ego. Ịma na maka gold. Ego ayọrọ iwu gold ka ọ bụ. Ọ ihe anyị ji wee mere ego. Kịta ị ga-apụtasị ndị se bụ ụka n'isi. Ọ pụta ebe ozu nwụrụ ọ na-efe ego. Mgbe onye a dị ndụ, you were nowhere to be found. Ebe ka ị nọ. Unu ama ihe bụ ikwu ozu. Ikwu ozu abụrụ nọnsensị ahụ na-emegheri. Mmadụ nwee pụta ebe na-agba egwu na-aga ego na-etuzugharị. Ihe abụrụ ikwu ozu. You are disgracing the person. That person ga-abịara gị ụgwọ. Onye ahụ ị na-disgrace ọ ga-eme gị, that is ịtagide ahụfụ n'ụwa. Because you are disgracing your ancestors. You disgrace your father, disgrace your ancestors, disgrace your grandparents. Ka ihe na-aghara ya ego for? Ịmakwana ego materialistic, ịmakwana ego desire, ịmakwana ego evil. Why did you show them evil? Kedu ihe na-enyere ya evil ebe ọ nwụrụ anwụ? Ke ihe mere iji ihe nye ya nri mgbe ọ dị ndụ? Ahụ na aya onye ajụ ụlọ ọgwụ ọnwụ ibe na-afa ego. Onye ị na-efere gị ma onye ọ bụ emere gị invite ebe mmadụ nwụrụ iru ebe ahụ gaba ego. Kedu ihe why I jem why do we live life like this? Why do we choose to why ka anyị ji wee choose this kind of life? Ọ dịghị mma na this thing adịghị. Ọ bụrụ na if you want to be good, nna nwanne you must okay, but that's why I jem na-ekwu okwu this na anaghị amakọta ndị na-akọ. Nwanne ọ bụrụ na if you decide that na ị chọrọ ibi ọfụma n'ụwa, ọ bụghị about military, because the body nwere military dị mma, is a good idea to have military. Ọ ezigbo ihe ka ọ bụ. But nwanne ị ga-ebugodo ụzọ nwee military of the mind. Control your mind. Stop ogodi economic empowerment ị na-eme ndị na-afụ gị n'anya. Ndị afụ gị n'anya na-eme ha economic empower. Ihe ị na-eri na ha produce ya, you consume. Before onye ọbụla ga-ekwu ihe bara uru na ụwa m ga-anụ ihe ọ na-ekwu, unless we produce 40% of what we consume. Ọ bụrụ na ọ bụghị ya, you are talking nonsense. For me, you are talking rubbish. Unless you buy into this idea and we begin to move, because ndozi ọdịnala na agada side. Unless we begin to reason this way, 40% of what we consume, ọ bụrụ ọmụnwa, everybody bụ onye Igbo, we must produce 40% of our consumption. Must is a must, unless you stop complaining, because that is the solution. Ị na-ere oche, ị na-ere agwa, ị na-arụ arụ, ị na-agba agba, ị na-eze eze. You must be within the economy. Must. Okay, esi eme n'ụwa ka esi eme n'igwe ụmụ ibe. Onye na-ama ha akụzieri. You must do it. That is your own fundamental right as onye Igbo. You must buy within the people. So that ka ị hapụzi ị na-enye ndị ahụ isi na ha afọ gị n'anya, ị na-enye ha ego, na-eme ha empower. Kedu ka onye Igbo ga-esi enwe chọọchị n'Igbo land nakọrọ ụmụnne ya ego were goro wine from Rome, goro achịcha from Rome? Nwanne ya nwaanyị na-ere ọjị, ogoro ya ọjị, ogoro achịcha from Rome. Nwanne ya nwoke na-ere tombo, ogoro ya tombo, ogoro wine from Rome. O ruzie mbọsị Palm Sunday, o je were nkwụ igwu nkwụ bịa na-ame Palm Sunday. Why no were eze oliver leaf? Why ka were oliver leaf na ame Palm Sunday na? Why o jizie were nkwụ ebe ọ bụ na nkwụ adịghị mma? Ka ihe o jizie were nkwụ ebe ọ bụ na nkwụ adịghị mma? Nwanne, nkwụ bụ yeast, ọ na-asa anya,
ọ na-eme so many, ọ contain so many chemicals. So natural fermentation, you know, fermentation is something that makes you higher, reason abstract. That mmanya ọkụ na-eme gị ma ịṅụọ mmanya na-egbu egbu, that nọ na-eme gị ọ ihe ferment ya eme gị naturally. It is high in the mind above, because ọ na-edi high without drunk. Ifu na ọkwa hawa anyị nke ise ihe ma ọ bụ ịṅụ mmanya o ihe na-ekwu natural enlightenment o ihe mmiri by ọkụ ije ngwa ahụrụ kọba nonsense. Enlightenment in your mind, ferment of your mind. Then nwanne that is enough for one in anya in that life. You ọ bụla ịba ihe ị na something anya ozugbo ịrụọ ya. A na-agwa mmadụ eziokwu ọ dị kedu ebe ọ bụ na anyị bịa for reform ka ego ihe na-atụrụ gị asị. Ana Igbo dị mma, ana Igbo dịba mma, ọ dịrị mụ na gị o. Ala Igbo jọọ njọ, ọ jọrọ mụ na gị o. Ala Igbo maa mma, ọ mara mụ na gị o. Onye ọbụla tinye aka ka edozie obodo anyị o. Sọsọ ihe anyị na-ekwu n'ụwa niile anyị pụtara bụ reformation. You can never deal with 5,000 something without reformation. 5,000 years of something without reformation. Na nwanne, kedu onye mere anyị this thing? Who did this to us? Kedu ka mmadụ ga-esi eme 5,000 over 5,000 years of story without reform? Who did this to us? Onye mere anyị ha? The whole information, the light ị ga-use wee gaa this underworld. Mgbe spam from n'ahụ nwoke, na-ege ntị o, mgbe spam from n'ahụ nwoke, onweghị onye gwara ya ebe ọ na-eje. The spam ma ebe ọ na-eje jegide, o nwere ebe ọ ga-eru ebe a na-akpọ tropa de fallopian, tube of fallopian tube n'ime nwaanyị. O chere ọ gaa na refrigerator n'ime nwaanyị, o ji aka ya gaa na refrigerator nọdị na-eche the ovarium ka ọ pụta dị ọfọ. Ovarium pụta, o muvuo gafee the tropa baa n'ime ovarium ahụ. Once ihe ahụ baa na ovarium ahụ, ma a na-amara that ovarium mmiri nọ n'ime ya. Ọ mmiri nọ n'ime ebe ahụ, ndị ọba ha nda place, the light anwụọna, mmiri ahụ egbuo dị ọkụ ahụ ozugbo. From that moment, life changes. The woman begin to produce. You got to go. So the woman begin to produce. So amụzie dị nwa ha enwezighị ọkụ, ihe ọ nweziri image. The light anyụgo. Ọ wụzi ngị nwa ka ọ dịkwara ịnwekwara ọkụ again, na ya bụ data ọkụ ahụ enyere gị. So religion will meet is an allegory. You got to hear? Ordinary allegory. So allegory because allegory normally ọ bụ ihe eji eme mind ka o too, because onye nkịtị can never understand it. But ihe anyị na-ekwu na we are forced to say it because ndị be anyị apụọ n'ọhịa. Ndị be anyị efuo n'ọhịa. Ihe a bụ ihe eji agọvanọ obodo, the elite na-eyuzu were agọvanọ obodo. Ọya ka anyị na-agwazi ụnụ na nkịtị because ndị be anyị enweghịzi ụzọ esi ebute ha ebute. Ha na-atazi achịcha Rom si na ọ bụ oriri nsọ, mana ọ bụ nsọ ala ha nakwa ha eme nsọ ala o, ma ha na-ata oriri nsọ. Ha ga-ekwere ebe oriri nke adị nke mere ya nsọ. Nsọ ala bụ asụsụ Igbo. Gịnị mere oriri a nwaanyị na-ata nsọ? Gịnị mere ya nsọ oriri nsọ? Ahapụzi ọjị bụ oriri nsọ, tawa achịcha ịnọghọ mgbe e mere. Ịmana nwa bekee dị arụrụ, mana o nwere ike ọ bụrụ nwunye enyi nwaanyị ha na ya na-eghe oriri, a na-adụ ya ebe a na-adụ ya, ọ dụchaa ya ọtụtụrụ oriri ka ọ gbaa ya ụkwara. Bịkọ ndị Afrịka na ndị isi ojii ha takwatagbuo onwe ha, ọ bụọ ya asụ tiye ihe niile tiye ebe a, ịpụta isi oriri nsọ, ihe ọ bụere ụkwara oriri nsọ. Ịnọ mgbe egere ndị sista na-eghe oriri n'Afrịka kwụnụ ma mgbe m na-aga na seminarị nwere ndị sista na-eghe oriri. Why must everything be under the church? Why ọ ga-eji awụ ndị church na-eme ihe niile? Why? Na unu emezi na ụdị ha ọ dịghị mma. Ịghọtago? Onye fada ọbụla dị ready ya bịa, anyị ga-eme ya ordain as a priest. Ya bịa, anyị ga-enye ya information o ji aka ụka. Because ọdịnala anyị ka echenjiri to Christianity. Agaghị echenji too much. All those places are corrupt ya. Anyị ma ebe a corrupt ya. That place a corrupt ya, anyị nyekwa ya back. Ndị agha ewepụrụ, anyị etikwe ya back. Wepụ that nonsense oriri ahụ, nye ha ọjị. Wepụ rubbish wine a, nye ha palm wine. Palm wine bụ natural. O kwesịghị efe Chukwu. Ke nke ka mma, or chemically produce or natural production? Which one is better? Njụọ na ajụjụ. Ọ bụ nkwụ enu natural produce ka ọ bụ chemically produce wine ịma ha ebe arụrụ? Ma ma ọma mere ndị fada Rom ka etinyere ebe ahụ butere gị na-aṅụ. Ịpụta isi ha like gị. Then how the difference from that kpọrọ gasị?
they hate us mana ọ bụ ebe ahụ ka everyday na Sunday na-agba n'ụlọ ụka na-eje ebe ka ị na-eje ụka kemgbe m kpọrọ gị ebe ka ị nọ before anọ m n'ụlọ ụka ị ga-eje morning mass ị ga-eje evening mass ị ga-eje Sunday mass ị ga-ekpe ekpere n'ụtụtụ ị ga-ekpe n'ehihie ị ga-ekpe n'abalị nwanne ntị ochiri chukwu gị chi gị ntị ochiri ye ọ naghị anụ ihe n'ụlọ adịghị na-eme ụdị ihe ọ dịghị mma biko anyị nwa na onwe anyị bụ nsọ ala ka anyị ma nsọ ala ka anyị na-eme egbe bere ugo bere nke si ibe ya ebena nkukwa ya onye biri ibe ya biri ka nwata so n'iru nna ya so n'iru nna ya ọ ga-adịrị ikwu mma dịrị ibe mma aka nri kwuo aka ekpe akwụ aka nri emeghịrị nwa ogwugwu emere nwa nọsi ike ọ ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe nwanne onye ma na-atụọ ya mbọ ya ọfọ ya ofu ya atụ na ya mmadụ ọ ihe a na-eme ị ga-aga n'ụlọ ụka ị na-ene otele nwaanyị yo nwaanyị trauza isi na na-ekwu ugwu nwa nwaanyị aga n'ụlọ ụka na-achọ di nna dizboy amaka ịgwara ụgbọ obu hey nna Nneka ịkwada guy nekwede goto da guy na this guy fine boy ọ bụ otu a ka esi aka ụka nwa ọ bụ otu a ka ọkwa ka ebele ga-eje eje ọma ahịa fada na ije confession na-agwa fada na fada na ịnọ na di achọ di enwere one boy ije dụọ fada asị oke ị na-adụ ngwa chere ike esi gị dị different n'ọdịnala ụkụ mgbe mmesịa ka ịfụ fada ka o je dụọ nke ya because ị na-adụ na ịgwago fada na ị na-adụ ịkọnfes go gọ fada na ị nọ na di ya na-achọ di fada amarago na ị na-adụ ị na-agba wee maachị ọ ga-adụ ọ bụrụ na edu ha ọkọrọ di gị yes ọ sị gị ka adụọ ịjụ ọkpọ di gị onye ga ọpịpịa nnukwu ọpịpịa ga-enye gị na ya akwa di gị na ị na-ara n'iro yes life and direct so na nke fada ndozi ọdịnala ọ ga-anụ nwaanyị priest anyị ga-anụ nwaanyị bikonu ọ ga-anụ nwaanyị bikos ọ nụ nwaanyị arụwa ndị a na-eme dati akwa ihe niile anụ nwa bụ ihe na-emebi obodo nwanne ọ bụrụ na ịchọghọ ọkwa na ịchọ ọchọ so onye ọbụla bụ onye isi nchụaja ọ ga-anụ nwaanyị ọ dị n'iwu ọ ga-anụ nwaanyị ọ nụghị nwaanyị ọ ga na-eme arụ ọ ga na-ara nwunye mmadụ na-ara ihe ọbụla ọ fụrụ ọra ọ dịghị mma otu ahụ so ọ ka mma na gị na chi gị kpebiri ekpebi ọ bụghị ikwere ịpụta da iri gwa ha na iwu fada nomine padre et santos amen agi mostibi gracia omene padre dios poire vasis benefitius quivites reginas in secula seculorum amen na asa nke amaka ọ bụghị otu ahụ ịchọwa ịnụ nwaanyị nụọ owuwe ga-ewube ịkpọ nne Ngozi na oji m ọgbogbo gị mkpa ọhụ nke o ji gị na-achọgharị nwatakịrị ị ga-etiri mba ka ha adịghị mma uche mma na ha na-eme ejere m seminary school I know what I'm saying mmadụ agaghị agwa m ihe mma I have been there I live it so mmadụ agaghị akọrọ m nonsense anyị ga-enwe ya ihe anyị nọwụ religious reform anyị ga-enwe ọkwa nke anyị ga-enwe ọkwa the temple ụlọ nsọ ala anyị ọkwa anyị the tabernacle of ndozi ọdịnala anyị ga-enwe ya a ga-akpọ ya ọkwa ụlọ nsọ ọ bụ nsọ ala ka anyị na-eme ọdịnala Igbo wu religious part of Igbo philosophy based on natural principle astrological movement of the earth ọ bụ Igbo cosmology ka ọ bụ ọwụ na ịghọta ka akọwara gị ihe ọ bụla unu fụrụ ebe ahụ akpụrụ akpụ ọwụ just a character is an artifact because source of life we are talking about here the story hidden in that thing na-afụ bụ the source of every movement arụ ọ ihe na-afụ ebe ahụ that's why we condense them and modify them personify them in those artwork we give you information you can iburi na-efe ị na-egburi ọkụkọ igbori ọkụkọ ịma ya George ịkpọtago chi gị ụlọ imega ihe ụwa gị imega agwụ gị mbọsị ọzọ ka anyị kọwaa maka ihe ụwa na agwụ ma ọ bụ na time adrọzi mbọsị ọzọ maka if there is no ọgbanje agaghị enwe ihe ụwa if there is no ihe ụwa agaghị enwe ọgbanje so one is a myth one is real one is direction one is a myth to put you into direction udo dịrị ụlọ ụmụ ibe ka ọ dịbakwanụ